Yeah, virgin boy, Nafia, virgin boy. If I hear no virgin, Nekom one say chikasi aranaro, urara ni chianaro free of charge. Nemakwa before one ye chiagara na aruna. Hey, iya magodi asaye. Woku more than 6 hours or 5 days before one year urara ni chigina aruna as a man. But they go look at these boys at tap current free of charge. My people, unbelievable. It don't happen again. It don't settle. One that shall never end. Hey, hey. No, be small something. No, they say wahala. No, they finish. Oh, my people. Hey, as I cross this video of Ebonyi Son, my people, I will actualize. Where you come, they drag one popular evangelist. You know, be small something. He say members say that they use their papa, till they touch evangelist. Say evangelist talk say in a virgin. Oh, say see what they happen, my people. Unbelievable. They say wahala not they finish for this social media. No, wahala be like bicycle. Things they happen unbelievable. This one swear it choked me, my people, and this matter so he heavy for my mouth, oh, my people. May not come be say I too talk. I go leave ona. May una for listening to Ebonyi Son. Waiting he talk about this evangelist. Oh, when he come they talk say in members say that they use their mini papa, their papa, their orange. Oh, they touch evangelist. Oh, say evangelist talk say in a virgin. Say why they enjoy am. My people unbelievable. Make una just watch the full video and I go see una ending of this video so that we go analyze this matter finish. But this one so e not too good though. May we talk the truth. Yeah, virgin boy, Nafia, virgin boy. If I hear no virgin, Nekom one say chikasi aranaro, urara ni chianaro free of charge. Nemakwa before one ye chiagara na aruna. Hey, iya magodi asaye. Woku more than 6 hours or 5 days before one year urara ni chigina aruna as a man. But they go look at these boys at tap current free of charge. Iche kuna say no onye bu grace. Aqua virgin. Awo bukerere nke bukwa virgin. Awo bi book virgin. Oh virgin no. Ebuka nwanne m na-eme enjoy. Hey, Ebuka ribu wa no tikunye gi ya nwoke ọma. Kwabo wa akwanna m. Hey, neni kese chiara na arụ. This boy na-emekwa enjoy yo. Hey, asigi no virgin. Ndị mmadụ asigi na room ya. Ihe dị na room ya bụ iron. Ọ na iron ka ọ na-edina enu iron to sharp. Ebe ọ na-edina bụ enu sharp object, sharp stones. Ka Chukwu wezi ekpere. O nwere kwa bed. Ana awore gị. Ị na-emisi ka ngwere. Na-emisi ona. Ana asa gị isi. N'eni skin this boy. Ka o si akwa mụrụ. Ọ na-edina n'enu sharp object. Ay, onye mere anyị ya o. Ifebe ndị a na-eme argument. Ifebe members this boy na-eme argument. Ama m na ha ga-adọ m vam under the comment section. Ebonyi Son nwere content. Ebonyi Son bụ onye ara. Ebonyi Son very soon ị ga-anwụ ọnwụ ike. Akwa ndị kpọrọ nwa child of God. Unu kpọrọ nwa child of God. Some people dig in that comment section. Ebonyi Son, do you want us to fold our hands and watch you insult our father? If somebody insult your father, will you allow the person to go scot-free? On nagi. Onye awon nagi na. On nagi. You saw these ladies in Ebona. Urara hanechi this man, this boy. Urara hanechi na rona. Hana yadi na. Efuka yi sina wadi huku anyhow. Tabu kudu maka. Yes me pera batana. Iskambe sieri. Kefi chaka mme. Yemane pera kansa batana. Boneke ewuru ara mmadu. Some married women no cheba. Onya kwugoro ugbo n'isi gị nwa ya mere ego n'isi e urara ya na-echu nwoke na rona na ya na ya. Hana ya de funa ha bụcha tiger. Asị gị no virgin man, virgin boy. Ne onye mere anyị ya. O nwere ife ga-eme na akefu the wife of local government chairman mom ya na-eme ya na. Ọ dịrị possible. They are too busy because they are too busy. Ya gana agụrụ akwụkwọ na-echi ebe after secondary school na university aga abanye here. After university na ebe a ga-eme their masters. I went time all these things. Ka ụmụazị
Obi Kubana ka nwunye ka Emeka Ofo nwunye ka ụmụ ya. You understand me now? Ka Ifeanyi Uba ka Anda Uba ka Mike Adenugu. Nwunye ha nwee time with ụmụazị ebe ha na-aga akwụkwọ obodo ndị ọcha. Mgbe ya poverty. Oh, Biamo, when you are poor, you begin to behave all these things. Yeah? When you find your bone time man, most businessman in the J's go not control billions of naira. When you are what time all these things. Ebon as madam na yard. Na as call. Oh, Biamo, once you are poor, open a gadro, when I call sad. And I feel like you would have this boy in a room now. But I say chiara naro. Ego na accumulate. He may pay a house. Ego na jump from heaven. He did a hustle. He got bamboo. He went shop. He went shop. He may off ma. He never man na patronize. He never went ego. Ona no he kuchoku na without more. He went shop. No what mother will never fall from heaven. Enwere m shop ebe na-azụ ahịa in the morning ụmụ m gather place mepe ya fichasia ya ọfụma customer will come they will sell onye ka ndọcha ji nwee sense more than us onwere ndọcha ga-afụ na-eme nzuzu ya ndị a na-ezuzugharị here in the morning you take your bath go to your shop or your working place ọ bụrụ na-arụ ọrụ every by the end of the month akwụọ ụgwọ ọ bụrụ inwe shop ire ahịa nweta profit nke anyị nwere afọ onye ga-arapụ business ya ga nọrọ na nke this our boy here this our brother Obi Kerere no ya 100 days fasting and prayer 100 days bụkwa 3 months ihe jikọrọ ego ịrapụ di gị before ị ga-ana stars di ga atago nwaanyị ọzọ tụọ ya ime o nwere bagacha 100 days fasting and prayer na stars ha na di ha enwe problem di ha enye ha ọsọ ị na-agwa ha sị no virgin na onye grace ya dị iche Ebonyi Son don't allow grace to disgrace you. Ndị mara pụta sị gị nwere content ifere ye disgrace to Igbo land ye disgrace to obodo gị because you are not supporting Obi Kerere nke unu mere onwe na-ebere na ya ifuru virgin ifugo the virgin boy here ifugo the virgin ịpụta na under comment section na ndị a na-akụ nkọ eri ị ga-chika their profile ibe akwa arịrị ifu ka ha dịcha opi ọnụ ifu ka ha dị kpọnwụcha akpọnwụ ka mụnwa na ya virgin boy na-ekesi were ara na-echi ya n'arụ kesi echi ara n'arụ na-echi ara n'arụ na-echi ara free of charge ara some mmadụ dị ụgbọala ndụgoro di o were ara na-echi ya n'arụ na-aga ụgbọ na ka Afrịka onye mere anyị ihe a ndị Igbo onye mere anyị ihe a tami eji ga ahụ ọzọ agba mbọ ọfụma na-agba mbọ anyway o nwere na-eblem no gọọmenti because ọ bụ na ọrụ dị ịgụcha script enye gị ọrụ all these things mmadụ abụ enwede time for all those things yes na me talk ọ bụ na ọrụ dị na ọ na-abụ ịgụcha school gọọmenti enye gị ọrụ yes na ịma nwee time for all this fita young girls nwere future abanọrọ were ara na-echi this boy na arụ na-atapụ current free current oru echi na-asị gị no virgin osisi amụrụ ya o metụbekwa nwaanyị aka efu ndị ma na-aṅụ iyi ọkwa na our papa our prophet Obi Kerere nke emetụgo nwaanyị aka na-ekwu ife ga-emie efu mmadụ na-aṅụ iyi ka nwa ome ike ọbụna this boy na-awọchi ebe a na-emetụgo nwaanyị o ebe m ga-agba fuel one day m ga-agbata fuel na filling station when I was traveling banye n'ime the filling station ga-agbata fuel efu ndị ma na-eme ya go si ihe eji like Obi bụ na ọ dị different imagine fine boy like this enwere onye nwaanyị o metụrụ sisi nne na nna ya mụrụ ya o metụbe nwaanyị aka o nwedị ihe dịka nwaanyị ọgbabe dịka nwaanyị si adị but the same person ga-apụta na chọọchị ya na-asị gị ịchọọ ọ bụla gị na di gị chi ime ihe dị ụna ka onye ga-ebu ụzọ gwa di ya na ka onye ga-ebu ụzọ kwuo okwu ọgụwa na-asị di gị na ihe a na-agụ gị ka ọ dịghị ya asị gị na ihe a na-agụ gị akwụnye asị na virgin o Chineke m well thank you very much and remain blessed ọ bụrụ ọmasị gị imetụrụ m aka na share button but ọ bụrụ na aka ndị ọcha si eme ya some of you na-ekpekpere today ka anyị gaa obodo ndị ọcha ịgagodo obodo ndị ọcha na ịmafụ mme ya na-emekasị ihe ọ dịrọ obodo ndị ọcha na ịgada place you work as you work they pay you ị nwere time ma
Ogo no were obodo no che big na church dia. 1 hour is okay, 30 minutes. Owo go ga sigi your offering no. Owo ga sigi time for offering. No give one man sigi itinye o ma se nobody will force you. And the man febe o mo you were na echi pastor or reverend na ro na obodo no ta. Odoro akwa some country e nwere church because we some country na agoka. And that do fine more than us. So if you like, no be clear. Make them finish me under the comment section. Over to you guys.